Ake nwanne ọkpọ ka ana m ahụ daa ewo ndị eze nna m rana chawụ m dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ o ji mgbọrọgwụ azụ oku ogbe eme ọgọ ụmụ agbọghọ ibe m ede ala m akwụkwọ enwere ihe m mere taa eji aṅụ ya aṅụ ma m ji aṅụ ga mabachi achọwụsị eziokwu enwere ndị eji eche chọwụ ude nwa tere ete ọwụ ncha nwụ sara asa ji eme anụ ahụ nwa ama mma ọhịa m ji atachi m abakwuo ikekwa ịzụ ọlụ ude zụọ ncha techaa onye ga-ahụ gị ihe ị chọrọ gbalịsi ike klin ya ọbara gị gbalịsi ike were nnọọ ihe ndị m chọrọ ikwufubula ka na-aṅụ ya gị nada aṅụ ya mgbe ọbụla mgbe ọ na-eme ya na-aṅụ ya ahụ gị ga-ebịa chama n'onwe ya ọcha ahụ gị ga-ebịa ọma n'onwe ya ụtọ anaghị ajụ gị enyi ya isi ole yọ anyanwụ chaga anya na ọchagakwaga achaga onye ọma ya wuo ya achọrọ m ịgbafu ya igwe nnụle anya nna hụchachi eji ayọ mana mgbọkpọ n'ime ọhịa egwu ala m karọt wee ala m kukumba wee ala m orenji wee ala m ebekesha ahụ bitrut wee ala m niile ọzọkwa daa tomato ndị kechara no pekepeke n'ore n'ọnwa raụndụ daa gaba were ihe ndị sacha nwụ mmiri bewacha ya uru nke igwe ga-eji akwọghị bekesha ahụ blenda ga-ekpofula gị ya ọsịsọ onye ọma ọ bụrụ ma ịkpọ ya ga-era blenda gị ahụ ị ga-ime na ọwụ nene gbe ihe otu kọpụ mmiri gbekwanya kọpụ mmiri abụọ kwojacha ihe niile were ya jeti ige ime igwe ntụ oyi gị anọkpọ na ya friji na agbara ma ya otu ụdụdụ ga-agbara otu kọpụ ṅụọ ogbulo ga-agbara otu kọpụ ṅụọ anya asụ ga-agbara ahụ ya otu kọpụ ṅụọ bekee lega m anya ihu mgbe ị na-aṅụzule ya mkpụrụ ụbọchị asatọ agị na gwebịapa ala nchi mgbọtọ nna ha ahụ hụ ụdachi iwo gị narị o jiri ma mmụọ onene ya ele ọbara gị mejiela gị ya ọbara gị arịrị nnọọ mma rịrị ụcha ọbara gị rịrị ụcha ọhụ isi ọkụkọ akụ alaala ọhụ ekpemọkụ ọjọọ ahụ alaala ahụ ga-arịrị nwayọọ nwame nwaza nwa tọmtọmtọm eda ọkpọ ha m ọnụ nwanne ụmụnne nnụlụ anya ebe nna hụcha chejila mgbọtọ bịala kpuo ebe nna hụcha chejila mgbọtọ bịala kpuo